Who dey spray this money? They go go limwa imo BDA. Mommy libego they go imo identity. Spray this money. They go no go limwa imo so di elia. Mommy lizibe BDA. Mommy ajugo. See that to 2024. See that how we not checking the uni now. See that they go na budego. You know how much is money. Are we not spending money tonight? Are we not talking money tonight now? Igwe Senator. Igwe Senator. Igwe Senator. Igwe Senator. Mayor in the building. We need mayor. Oguefi. The double mayor in the building. The mayor himself. The mayor of Atlanta. Mayor Isaac, you're welcome. Everybody big money now, they go now to play go ship glass. And all good is so deep, we may well be. Not the guy when I'm here in the bed. We may all in the building. Jesus. Eba ijimiri we gozi anita. Etu aka ezinu na. Nubudi na nwunye nke malitere taa ka go gesi we na joyi. Ihe ọbụna ya eweta ido ọkụ na etu amiri zoro taa ka ya amanye na aha Jesus. Ọ bụrụ osina mgbogo, osina mgbada, osina aka na osina aka egbe. Onye ọbụna bịara taa ma ọnụ na ntị na emere ihe a wee na-asị mba. Nwanyị oge ji wee dị etu a na ha dị mma. Anyị na-asị na onye a eji ana zere mmiri n'aha Jizọs. Anyị na-asị na mmadụ niile bịara ebe a wee gbaa mbọ. Ndị gbere ekpere, ndị wetara ego, ndị dịrị igwu ige, ndị gbaa mbọ niile site n'igwe bata na PG wee butere ndị a na-achị ma ndị mba ma ụmụ Igbo ma ụmụ anaga na ndị ọzọ niile. Anyị na-asị ka Chineke nwere ngọzi onye ihe niile dị maka ya gọzie ha ma gọzibuke ha oke n'aha Jizọs. Anyị na-ekelezi na Chineke wee na-asị na nnọkọ a ọ dịkwa anyị mma n'arụ. Etu a ka anyị na-anọkọ a n'obodo a mana mgbago mana ihe ọbụla ya ebute ọnwanya ka gbogbo ya onye nwe anyị na-enyewe ekele na-asị ka mbunye elu ikpere ala ọdịda mma ka ha ncha wee bụrụcha nke n'aha Jizọs.